here to tell you that US scholarship has started. If you need to be in the US in the 2025, you need to start applying now because it will expire on the December 16th. On the what? December 16th. I will tell you everything you need to know about it. So, the program is called Obama Scholar Program, sponsored in the Columbia University. If you go to Google and type in Obama Scholar Program and hit enter, when you hit enter, you will see everything you need to know about them. They will sponsor from your flight, from your accommodation, living accommodation, insurance, everything. Just show them your CV. When you show them your CV and prove that you are a leader in any organization or you have the spirit of leadership, you are able to go. You are good to go. I will show you everything you need to know. Let's go. Ndị be anyị abatago na Google, ịbata na Google, ịtaipụ Obama Scholar Program, ịtaipụ ọnya, ihe itie enter na ihe ndị ga-apụta iklik yefa na-enekwa anya klik gomie na ihe pụta anụ unu afụgo unu funom application deadline ya bụ gịnị December 16 deadline December 16. So ọ bụrụ na ị chọọ iso wee jee ihe a na-aga, ihe ị ga-eme bụ iklik ebe a ede complete application online. Iklik ebe a kịta ede complete application online. Ihe itinye ehitigomi o meghe na ihe ga-apụta itinye email gị, tinye password gị, tinyecha ihe niile a sị gị tinye, itinyecha enye. Ọ bụrụ na ị dị eligible akpọọ gị ka anyị name ifria na requirement ya chọ ị na-agbada ịgụlụ ya. Ị ga-ebu ụzọ gụchaa anya ifria nya 2025-26 application ifria asịkwa complete online nekwu ị ga-complete nwe online ifria. Ọ ga-eme expire na December 16 ifria. Ọ bụrụ na ị chọọ ibido kịta na ihe ndị ị ga-etinyeche na-enye resume ya na curriculum vitae, ịgụcha ụmụ ihe ndị a, ịgụcha anya ma personal statement ifria. Ị ga-ede personal statement, ị na-agakwa ị ga-egosi n'English proficiency ifria. Ị ya pass academic, ị ga-enwe academic ya ma ọ bụ IELTS. Ịgụcha ihe ndị a, ị ga-amakwa ihe asịsị mee imebi ozugbo ma ọ bụrụ na ị chọọ isoje. Ị na-agbada ifria na score asị na ị ga-ascore minimum score minimum score ifria. So ị na-agbada na benefit ebe unu filia monthly stipend assisted with expenses in New York. Ọ bụ na New York ka a ga-eme ifugie. So ịgụcha benefit ịgụchazi anya ị na-agbadata ifilia ibido mebe apply. Ndewonu ndị be anyị, unu n'anya unu ga-afụ link ya. Ka ngosi unu link ya, unu type nye na browser, unu kụọ enter, unu bido browse bana na-anya unu ga-afụ ya. Ndị be anyị na-enu link ya about Obama Scholarship Program. Ndewonu ka emesịanụ.